ee chukwu na mkpa na ya kene ezumezu mma ya kene mmọkwu kene mmụọ nta kene iche ekwu kene iche nta ọ n'isi ụmụ Igbo niile ka anyị na-ekpere n'ụbọchị taa ụmụ Igbo niile nọ n'Arab world ụmụ Igbo niile nọ n'obodo ndị Arab n'isi nwoke n'isi nwaanyị n'isi onye ukwu n'isi onye nta n'ụbọchị taa ka anyị ji egbune na nnekwu ebune n'ike nga ewu wee na-ewetara ezumezu mmụọ niile nọ n'ala Igbo nru mmụọ niile nọ n'ala Igbo onye na-epe ya ahụmeji gbasara ụmụ Igbo niile nọ n'obodo ndị Arab world n'isi nwoke n'isi nwaanyị n'isi onye ukwu n'isi onye nta ka ụmụ Igbo niile nọ n'obodo ndị Arab ha jebe ka ha anaba karịa nwa onye ahụ ebunata n'ozu ndị niile na-aya arụ ya ka ha gbakee ndị niile aka ji eji ka aka ji ha raa ha ndị niile nọ na nga ka ha pụta karịa nwa onye ahụ egbu karịa nwa onye ahụ ebunata n'ozu ezumezu mmụọ ọkụ nnụnụ mmụọ ọkụ na mmụọ ntakụ nnụnụ iche okwu na iche ntakụ nnụnụ ka anyị mesịrị ya awejebe na mmụọ niile nọ n'obodo ndị Arab mmụọ niile nso nwere Arab world mmụọ isi obodo ntọ na anya obodo n'ụbọchị taa ka anyị ji eko efu nwunye efu egbune na nnekwu ebune n'ike nga ewu wee na-ewetara unu n'isi ụmụ Igbo niile nọ n'obodo unu obodo ndị Arab niile Arab world niile komgbe ụzọ komgbe elu azụ ka ọrị nwa ya adịghị uwe obodo ka ọrị nwa ya atụ nga ka ọrị nwa ya etinye life sentence asị na sentence ga-eto life imprisonment ma onye ahụ egbu ma onye ahụ ebe onu ga-eke nyere ụmụ Igbo niile nọ n'obodo unu aka ka mgbe ụzọ komgbe elu azụ ka udo bido ha dị ka o si kwesị ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma dịrị onye ukwu na mma dịrị onye nta na mma ndị niile na-enwere ihe ha na-arụ n'obodo unu kwụnye ihe ha na-arụ ndị niile akasịghị ike ka anyalụgwa ụmụnne ha aka ndị niile nwere ebe ha na-alọrụ ka ha nweta ebe ha na-alọrụ ndị niile ihe na-esiri ike ka ihe isi ike na nye na ha aka n'ụbọchị taa ka udo bido ha dị ka o si kwesị chekọba na ha n'ụbọchị taa ọwa ka anyị ji wee na-eti n'ala n'ụbọchị taa na ọ dịgoro ụmụ Igbo niile nọ n'obodo ndị Arab niile na mma n'ụbọchị taa ha jebe anama ka ha na-alụ agbụọ n'aka nke ọ bụ na mma agbụọ n'aka ekpe ka ọ bụ na mma ka ọrị nwa onye ụkwụ ya akpọ n'ụzọ ka ọrị nwekwa onye anyị egbu egbu ka ọrị nwa ya ebunata n'ozu ụkwụ ha ji wee je ka ha ejikwa wee nata ka isi nwa osi ụmụ Igbo yara ịtọ na mba ezumezu mmụọ ọkụ nnụnụ mmụọ ọkụ na mmụọ ntakụ nnụnụ iche okwu na iche ntakụ nnụnụ ịtọ anyị kwuru ka ọ ya dị na eke dị n'oye dị na ahụ dị na nkwọ na budo na be ngina na ba na bọọgụ mgbe niile ebi na ụbọchukwu ike abịa ise oke ọmụnwa bụ eze mmụọ esi na Los Angeles, California, USA ewetara unu ekpere nke a wee na-asụ nke emesịa ọ dịgoro ụmụ Igbo niile n'obodo ndị Arab niile na mma n'ụbọchị taa Arab world niile obodo ndị Arab niile n'ụbọchị taa ise